Ọ bụ ogolika obi, ọ bụrụ ya na otu di. A sị na ọ bụ onye ndidi na-eri azụ okpo, maka na ọ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Arụọ n'anwụ, erie na ndo. Ndidi na ntachi obi ka Ada Ọlaedo ji wee bịa taa, maka na ọ bụ enweghị ndidi na ntachi obi bụ ihe na-ebutegasị ihe anyị na-ahụ n'ụwa anyị nọ n'ime ya taa. Ndidi na ntachi obi bụ inwe ike wee nagide ihe imekpa ahụ maọbụ ihe ụfụ ruo n'ọgwụgwụ ya. Ọ dịghị ihe a na-eme na ndụ a dị mfe. Ihe niile na-esi ike na mbido tupu o wee dị mfe. Onye ọbụla ka na-ebido ndụ ebido were na-ahụ ihe ndọghachi azụ na ihe nhụsianya site n'ụzọ dị iche iche. Ana m asị ya nwere ndidi ma mara na taa bụrụ maka mpịawa akịdị, echi ga-abụ maka osisi na oriri ya. Ọ gaghị adịgide. Enweghị ndidi na ntachi obi na-ebutagasị ọtụtụ ihe dị iche iche na ndụ mmadụ, nke gụnyere ịtụ asị, ịna aka azụ maọbụ inye aka azụ, igbu ọchụ, izu ori, ma ndị ọzọ ma ndị ọzọ. Ọ bụ enweghị ndidi na ntachi obi mere akụkọ yahoo yahoo ji wee ju ebe niile. Ụmụ agbọghọ ji dinazi ma anụ ọhịa ma ya bụrụ na ha nwetara ego, tigbuo zogbuo na-ada n'ezinụlọ dị iche iche. Ụmụ akwụkwọ ewerezie ọtụmọkpọ na-ele ule. Ụmụ bọyị a na-ezu ego ọga ha na-achọkwụdo igbu ma ọga ka ha wee baa tupu chefuo. Aga m ekwu ole ghara ibe ya. Ihe na-ewuzi n'obodo kịta bụ ma ọchara ma ọcha ha osi bute. Nsị ka m jụọ, ebee ka anyị na-ejezi? Anyị a ga-ahapụzi omenala mebe omenelu? Akwa ọ na-eme agụcha ofu agụụ abụọ. Ozi Ada Ọlaedo ji wee bịa taa bụ na agụụ nwere nchekwube anaghị egbu egbu. Chi jiri eji ga-emecha wee foo. Ote aka o ji wee dị njọ, emecha ọ ga-adị mma. Onye ọbụla na-agba mbọ n'ụzọ kwesịrị ekwesị mana ihe agawaba ekosi wee tụọ anya. Ana m asị ya nwere ndidi ma mara na ọ bụ zụchaa ala bụ isi ahịa. Ndidi bụ ije elu. Kesara m ozi a ka o ruo ndị ọzọ ntị. Aha m bụ Ada Ọlaedo. Isowe m, ọ gaghị aghọ gị ahịa. Ya gasị.